ndị ọgaranya egwu ndị nwe obodo ana m anụ chita ọyọ ịchaka onu ndị agụta ibe kwuru ka a na-eme ijele na mmụọ ọzọ na-agba ya ka eji nwe ndị nwe obodo aka mere azụ ọkpa nkụrụnkụ ike nga nna m nyere ka m ji eje mba ole chiene ije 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 anya na ana igbo nke m onyinye chukwu nyere m n'aka ibe chukwu ji gozi onye ọkwa ya ka m na-eme mana akala aka si na chi o ka anyị na-ebe obodo amụrụ ugo akụrụ eze chukwu ndị nwe m efu m nkata ekele n'ihu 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 ga na-akwụ enwe a na-akwụ enwe n'azụgo onyinye chukwu nyere m n'aka ọsị m kwuo okwu otu m oje mba ewe ilo no